mmụọ eme. Nwoke be anyị dị na mba United Kingdom, ọ si na ọ na-achọ nwaanyị ọ dị 55 years old. O wee si na ọ na-achọ onye dị from 25 to 45. Ọ sịrị na ị ga-amakwa na-asụ Igbo na-ede Igbo. Ya bụ ịbịa dee na ịchọrọ ya na ịdị interested na comment section, ịkọwacha onwe gị ọfụma n'Igbo. Ihe edezukwa ihe lu 50 words and eme ngwa ngwa emeghala ọdachi. Ndị a sị na anụ bụ ụzọ na-aṅụ mmiri ọma. Ya bụ nwoke be anyị dị 55 years old. Ọ sị ka ngwa unu ọnụbugo nwaanyị amụta ụmụaka. Nwa mbụ ya dị 25 years old, nke abụọ dị gịnị 24, nke ikpeazụ dị 18. and ọ sịrị na onwe akụkọ nke ọ metụtalie n'izu ụka na-abụọ gara aga, ndị si na fama nnaghachizi ala Igbo maka na fa jeche fa like yazi ala Igbo, fa wee gbapụ ọsọ ma mama fa ncha wee dee sign ya si akpọzi na fa bịa ala Igbo na fa achọzi nya ji ele ihe niile o nwere maọbụ nya dashi anya mmadụ. O wee sị mba ọ ghara ekwe ka oke efuo, ọ ga-anụ nwaanyị ọzọ. Ọ sịrị ihe ahụ mekwulie. Ya bụ ị ga-adị 25 years wee ruo na 50 na 45 ya bụ na ọ ga-anụ gị. And ọ sịkwa na ọ chọrọ ụmụaka ihe dịkwa ka ụmụaka 3 ma abụọ. Ọ sịrị na nsogbu ọ sịrị na ịgụrụ akwụkwọ abụrụ nsogbu ya, ịkụwara slate abụrụ nsogbu ya. Ihe ọma bụ na ọkpatago ihe gị na ya ga-eri na ihe gị na ya ga-eli anya n'anya ya. Ịlụrụ ọrụ abụrụ nsogbu ya. Ọ chọrọ ezigbo mmadụ, ezigbo nwaanyị ga-erube isi, dị obedient, gana erube isi ya na ya na-eme ka nwanne na nwanne, na-eseghị esemokwu ọbụla, na o nwere nsogbu n'elu ụwa, na nwunye emeli enjoy. No, ihe bụzi nsogbu bụ na ụmụ ya nachazila anụ Igbo si akpọzikwana fana. Ọ dịka egwu, ọ dịka egwuregwu, ọ sịkwa ka a na ọzọ ọjụ oluo na n'ọlụsi ya ọchị na ọ dịka okokporo. O nwere onye na-ekposi arụ ọkụ ebe niile dịka ebe agbala ọsọ. Ụnụ ya niile dịchazịa ka oke na ngwelebụ. Ọnyanwụ udo copweb eju ebe niile. Swimming pool adịka ebe agbala ọsọ. So ọkpọta mmadụ a na-ekpoche na-eme ka ebe ahụ ghara ịdị ka ebe agbala ọsọ. Still anatakwa ọ dịka ebe agbala ọsọ, mana mmadụ nọrọ na ya. Ebe mmadụ nọ o nwee ka ọ na-adị iche. Ọ sịrị na o nwetaghị ihe niile a na-achọ n'elu ụwa. Ọ chọzi ịpipe down na mana nwaanyị ọ ga-anụ ga-enye ya obele ndidi. Ọ ga-anọkwa ihe dịkwa 5 years pipe ya down ọfụma, relocate zie, establish ọfụma maka na o nweghị ihe n'ebe niile ma n'Enugu ma na Port Harcourt ma na Lagos. Achọzia bezi ebe unu ga-anọ na-analụkwa ana Igbo. Ọ sịkwa ka ngwa unu na ọnụ oge ị gara abịa mba United Kingdom, ị ga-akwa abịa chacha, ị ga-anọ n'ala Igbo wee mụta ihe dịka nwa na-atọ. Ịmụta nwa na-atọ, ịchọzikwa holidays ịgaba. Ịchọọ ịga holidays ebe ọbụla ịga. Ịchọọ mba United Kingdom ịbịa holidays na mana ịma mbiebi. Ọ sị na ịma mbiebi and for 5 years ya na ọ ga na-abịalute n'afọ gị, ọ ga na-abịalute na-eme eje ana mana ị gara abịa. Ị ga-anọ mụtagodi ihe dịka nwa na-atọ tupu ijebe holidays. Ọ bụ ihe o si ka nzie unu afụ gị. So ọ bụrụ na ị chọrọ ya, ide edemede na comment section n'Igbo maka ọ sịrị na ọ bụ ezigbote traditional man. Nya achọrọ ka oke efuo na-emekwa omenala. Ọ sịkwa na ọ na-eju ụka mana ọ na-recognize kwa omenala. Ọ na-recognize omenala mana ọ na-eju ụka. Ịghọtago? So ị ga-ede edemede n'Igbo nọmbịa dị n'elu, ịkọpili ya, iwosọpụ ọnya, idelie maka onwe gị, idekwa anya n'Igbo. Ọ sịrị na ọnya bụ first exam. Ịmara mma ị nwere ọrụ ịgụrụ akwụkwọ. Ọ sị na ọ bụrụ ya bụ nsogbu ya na ọ bụ maintenance bụ mma nwaanyị, na o nwere nwaanyị jọrọ njọ n'ụwa, na ọ bụ njọ nwaanyị bụ ajọ omume. Ụmụnne unu afụgo ka o si kwuo onye. Ya bụ ihe unu ga-eme meelu ụmụ nwanne unu mmalụ ndị ọ ga-efit shia na ya nye ndị ahụ tag afa
kesaanụ ya manyekwe na anyị akara ịfụnanya. Ndewonu, ka emesịanụ.